onye Igbo ibe m ka ime ewe n'iwe ọ bụ na onwe nwanne gị na-agwa gị sị gị na gị kwechiri n'ịbụ onye Igbo gee ya ntị. Enwe m ike ibukata onye Igbo bụrụ onye Israel ma onye Juu. You know why? O nwere nwata na-ebu nne ya ụzọ amụta dị ọkpara. Onye Igbo bụ onye Igbo, onye Igbo abụrụ onye Juu, ọ bụrụ onye Israel. A na-agwakwa gị ya nwanne gị gwa gị chọrọ ịnụ, nna gị gwakwu gị nọ na onye ọcha asị gị. Ị na-ene anya na-achọ otu esi achọ wee na-achaba gị n'anya. Na-enye Oni of Ife. Oni of Ife na-eme ka ịghọta ebe m gwa gị ọbara gị ntị. Na mụ na gị na-asụkọ ofu asụ emere na mụ na gị bụ nwanne. Ka nna akọwalụ gị. Na mụ na gị na omenala m ojie dị ka nke gị emere na mụ na gị bụ ofu. Onye wee tụwana tiwa aka oyibo nsogbu ka ịghọta ife kpatara anyị ji achụ ego anyị ji achụ na ife ọ bụ ife nweta nya akụ na ife enwe onye Igbo a na-ekwu okwu ka ya kpata akụ ka ọ na-achụ akụ ka ọ na-achụ ụba mgbe ife enwe ọfancha bụ ya akụ ife enwe a na-agwa gị. Ọ bụrụ ta ka o bido ọ ndị nna gị fa bidoli ya esi ebe abanye ebe esi ebe abanye ebe a na-achụ ya. Ọ bụrụ ta ka o bido ndị nna anyị fa bidoli ya wee lue taa chelu ka ọ bụzi onye mba ọgwa nke ọgwa ka ị ga-ege ma nke ngwa oge bịa ka anyị na-etu anya na nke anyị bụ nke anyị si mba nna gị ji egbu mmadụ nna gị omere nke a ndị mba omere nke a fa ji wee nọrọ n'ime ọfịa fa wee na-efe alụsị fa wee na-eme nke a bịa nke onye mgbago ife abụrụ ka ọ gwazie gị ka ị galụ baba ngwa gwa ha na ndị niile na-ene anya ọtụtụ n'ime ha bụrụ ndị be anyị. O nwere ndị na-eme esikwu etu unu si esekwu wee na-ekene chefuo na Igbo adịghị esekwu ekene mmadụ. Ọ chịkwara ugwo were aka na abụ maka ọfọ nna anyị bụ alụ ewere aka na abụ bulie mụ ya bụ na Igbo ọfọ aka nwata bụ ọfọ ya na onye a gịnị a na-ekwe n'aka gịnị bụ aka gịnị a na-ekwe ekene m ekene m onye ekene so na-ekene ya. Onye Igbo bụ onye izi bụ ụzọ gbafeta ebe abịa nọlụ n'ịbụ n'ụwa niile onye Igbo bụ onye izi. Ọ gịnị na-eme ijegide ruo Japan ịfụrụ ndị Igbo empero izu enwere ebe ọ bụ onye ebe ọ bụrụ onye Igbo a na-akọwalụ gị na-ewetu anya na isi mba nọ nke onye ọcha gwara ka ị ga-ege onye daalụ nna gị lee mee gị ife akaje dị iche iche mee gị ka ichefuo onye bụ ya nyere gị eluigwe iburu gụwa buru ya n'isi ọ na-anyị gbu bịa gelụ nke onye a na-achịgwa ka mmamọ nke a ka ị ga-ege n'ewu Igbo. Everybody is looking for one way or the other improvement in their socio-cultural status. Everybody is looking for advancement. Everybody is looking for prosperity. There is that element of prosperity, the unseen element that is created by Almighty God, the unseen element of wealth and prosperity that we should give honor to and we should celebrate, because there is a spirit behind it, and the spirit behind it is spirit of Ajay festival, and it is very connected to our day-to-day life activities. Give honor to whom honor is due. God created wealth, God created prosperity, God created we, the entire humanity. But at some point, the world of the spiritual world, that's the world of divinity, existed several thousands of years before humanity. One of the world of divinity is Ajay, in which in Ife it has been from time immemorial, before creation of humanity. It has been like that in terms of celebration of wealth. But to the glory of God, a particular race actually discovered it first. And the truth be told, the race that first discovered prosperity and wealth, and they really nurtured it, are the Igbo race. The Igbos first discovered it through their ancestral background. The lineage of Obatala discovered the prosperity and wealth in terms of the divinity world. And that's the reason why today the race of Igbo people, they're very, very particular, and they have very good expertise when it comes to commerce.
they are very distinct all over the world. There is no place in the world that you will go that you won't find an Igbo man. And the same goes with the Jews. There is this mistake that the world usually make. They make this mistake that the Igbos came from the Jews. No, it is the other way around. The truth be told, the first human race that existed was the Igbos before the Jews, and we were all living together at the center of tropical rainforest, which is the heart of the whole thing, the land of expansion. We were all living together as one big happy family before they started moving clockwise. They started moving towards the eastern part of the world, where they started settling. So the race of the Jews and the Igbos are very similar, but the Igbos are way older than the Jews. They are both commercially driven. They are both enterprise in nature. They are both driven by wealth, because that is their ancestral belief. That's the race they belong to. In Nigerian economy today and the entire black race, if you don't give honor to the Igbos in terms of commerce and trade, you are just deceiving yourself. So the truth be told, let us go back to our history, where we all came from. Ideally, the Igbos are supposed to join us to celebrate this festival, because it belongs to them and the entire human race and the Yoruba race. We are just the custodian, because at some point we're all living together here. So let us realize what connects us. What connects us is more important than what brings us, that separates us. This is one of the major things that connects us together. So I want to use this medium of this festival to reach out to them, for them to dig out more facts about their history, the main scholars in Igbo land, to fact find their roots and ascertain the fact that we're all living together as one big happy family. And Igbos, they don't joke with kola nut, and we use kola nuts to appease the spirit of